mmemme elimozi ikpeazụ nke pa Alfonso Okechukwu Udume bụ onye lagoro ezumike nka dịka onye nkụzi headmaster gbara afọ 86 gara nke ọma. Alfonso Okechukwu Udume bụ onye eliri obodo ya bụ ire Umuoji na kansụl Idemili North na Anambra steeti. Ọ bụ nna Ogochukwu Ọranụ nke ngalaba ndị akụ na okwu akpụ n'ụlọ mgbasa ozi ABS. Onye nta aka anyị bụ Emegide Ọsarebe wetara anyị akụkọ a. Ndị ụka St. Francis Xavier Umuoji chụrụ ya aja maasị dị asọ n'ogige ya bụ nke ụkọchukwu si Aguleri bịa Very Reverend Father Joseph Mmadụbọnwụ na Reverend Father John Ọmụta merubere ya. N'okwuchukwu ya, Very Reverend Father Mmadụbọnwụ kwara alịlị na ọtụtụ ndị otu Kraịst nweziri ọkọ ọchịchọ wee gwazie ha ka ha nwee afọ ojuju ihe Chineke nyere ha. Ọ bụrụ ezigbo ife na isi onye otu Kristi ma n'ụbọchị ikpeazụ anyị afọghị n'eluigwe. N'okwu nkasi obi ha, onye bụbu Managing Director nke ABS Chief Sir Oseloka Ofo, onye ji ọkwa Deputy Head of Station bụkwazi onye isi Commercial Services ABS Onitsha bụ Comrade Val Ogwejofo mara ndị be Udume aka n'obi ma gwazie ha ka ha nyomie nzọmụkwụ nna ha. Ọgọ ya nwoke bụ Honorable Ike Ọranụ na nwa ya bụ obere Maazị Chibuike Ọranụ kọwara pa Udume dịka onye hụrụ udo n'anya nakwa nwoke malụ Chineke. Ụmụ ya bụ nke gụnyere Oriakụ Ogochukwu Ọranụ, Oriakụ Ngozi Okeke, Oriakụ Amara Udechukwu nakwazi Maazị Onyeka Udume kọwara nna ha dịka ezi onye ọzụzụ hụrụ Chineke n'anya bụ nke mere na o kụziri ha na eji ekpere agbanwe ọnọdụ ọbụla ma kwezie nkwa ime ka ihe nketa ya dị ọkpụtụrụkpụ. Ka Chineke nyere aka ka anyị wee bie ndụ okwukwe, aṅụrị, ndụ inye Chineke ekene n'ime ọnọdụ ọbụla.